na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu nke ọ bụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Oge awa nke eziokwu wu oge anyị ji awa eziokwu niile agwaghị nke bụ eziokwu maka ndị ọ bụ tata bụ izi ha na-afụ m na soshal midia maọbụ na eziokwu TV. Ọma Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite abụ m onye isi ịchụ àjà na Ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri emi dokwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi ịchụ àjà na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ why you should support your family member that has called. Why you should support a called one from your family. Now be so quiet. Uru ọbara ị ga-eji wee kwado onye nke gị maọbụ onye ezinụlọ gị maọbụ ikwu gị maọbụ ibe gị nke nwere ọkpụkpọ. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla kwa ọnwa Disemba ka na-aga n'iru. Anyị ga-achịkọta ya ụbọchị 31st. Yes, anyị ga-achịkọta ya na 31st. Sọsọ ndị sonye na ya bụ aja ga-enweta nchịkọta ihe onyonyo na WhatsApp nọmba ha. Eweziga nke a, anyị anaghị esho ihe ọrụ anyị na soshal midia ma testimony na soshal midia maka na ọ bụrụ ihe anyị dị maka ya wee bịa. Yes, ịnwekwara ike isonye na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike n'ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum. Ihe m na-achọ ka nkọwara gị bụ na ike dị na aja a na-achụ n'igwe. Gịnị ka anyị na-eme? Ihe anyị na-eme bụ na ọ bụrụ na isonye na ya bụ aja, ị forward ya 3 prayer request. Anyị debe n'ọlta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla ganye na ọnwa anwa. Ejegori m n'ụtụtụ aja chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị na aja ọnwa Disemba. Ya nakwazi n'isi ndị friends of the temple and children of the temple, ya n'isi ndị enyi anyị. Isi isonye na aja nke ọnwa Jenụwarị, ndị mmadụ ebuku ego Jenụwarị. Yes, part ngọdị ndị buku throughout the year 2024. Nwa ndị na-esonyere anyị for years anyị bidoro aja aja mbụ n'elu maka na ike dị. Ihe ị ga-eme ị forward ya 3 prayer request anyị debe na temple na-azụ aja n'isi gị. Then immediate donation token to the account number. Echi isonye na aja chat ya m na WhatsApp 0813-8243-871. I repeat 0813-8243-871. Yes. I want to send a message, I will respond. I want to ọ bụrụ na I'm busy, my PA will pick it. But I can assure you
Bon, this and I message again with a horse. Open at the end. That's where I know that what they don't know, but they may work and I share about it. Now invite your friends and well wishers. As to the right, I will know from the horse's mouth. I'm going to work now. Esimoru, because that I'm a go, Manigante, you will learn a lot that will change your life for good. Yes. I'm only in this where I know Yoku TV in Anunkuzia. It's on Anunkuzia also. Then on my YouTube channel, Ogbuefi Eze-Ana Ugochitubelu. Oraifite, Inunkuzia. No quasi Nkuzin does over 1,000 lectures. Nkuzia na Kutu for someone and other than Igbo. Yes. Then all one in this way Yoku TV. On when Hollywood movie of a watch in Yoku TV in English. Then we go to movie production. Subscribe. He will then want updates. More we then Yoku great movies. Then what about updates? I want to hear more movie. Then Yoku TV in Hollywood movies. Then I know them to work and share about it. Now one day Madamaka evangelization. Now one day Madamaka Yoku TV. In America. To work carefully, me and negotiating about you. Like I said, I have an Kuzi, I do a general botita. I am Kuru. Why you should support your family member with call? Oh, well, family member, I open down with book. He get you a dollar you. I be the Gorona, get a call. Onya will call. Onya will call who preacher, who Onya Waporo, who knows of preacher. Cover all the ezinụlọ gị ma ọ bụrụ onye nchụaja ma ọ bụrụ onye ụkọchukwu ma ọ bụrụ aka ji ọfọ anyị wee kwuo na ọkpụkpọ oku dị ụzọ dị iche iche enwere ndị akpọrọ oku ka ha bụrụ ọnụ na-ekwuru ezinụlọ ha ya immediate family nwee ndị akpọrọ ka ha bụrụ ọnụ na-ekwuru obodo ha nwekwazie ndị akpọrọ oku ka ha bụrụ ọnụ na-ekwu wee nye mba dum ịghọtara ya then as case may be no matter the level and ma achị kụwalụ gị na ọ bụrụ na o nwere onye nwere ọkpụkpọ oku na ngwurube nna gị enwere reason mmụọ ji wee chuzu onye ka ọ bụrụ ọnụ na-ekwuru ụnụ na mmụọ and ọ bụrụ na onye anwa kwesịrị ịbụ ọnụ na-ekwuru ụnụ na ọ bụrụ na ụnụ adọnyere ọrụ ya ukwu then na ụnụ akwadoro ya ka ọ bụrụ ọnụ na-ekwuru ụnụ ị mara na ọ dị obvious na ụnụ ga na-eri mperi representative na ama enwe onye nnọchite anya ụnụ ihe gbasara ọrụ mmụọ onye akpọrọ oku nwe onye akpọrọ n'ụdị dị iche iche akpọrọ ndị mmadụ oku n'ụzọ dị iche iche yes mana ihe na-achọ ịkọwara gị bụ na-enwere reason mmụọ ji wee select that particular person na ezinụlọ be nna gị onye select nwere ike ịbụ nwoke o nwere ike ịbụkwazị nwaanyị mana ihe dị mkpa bụ ụnụ bụ ezinụlọ ụnụ adọnyekwara ya bụ onye ukwu maka na ọ bara isi ọbara agụba yes ọ bụrụ na ụnụ si na ụnụ agba adọnyere onye nke ụnụ ukwu ka o wee gaa n'ihu ọrịa ụnụ ga-enwetakwa ihe a na-akpọ mpịawa azụ pipidarịda ga-emetụ onye ukwu ma metụ onye nta ka mma alụghị atụ maka ada esimoru onwe mgbe a kpọrọ mmadụ oku onye ahụ wee jụ na ọ ma eje n'ihu ọrịa onye na-eto a na-enweta mpịawa azụ onye na-eto a na-enweta ihe mgbu ọ bụrụ ọkwasịsọ onye ahụ a kpọrọ oku ndị niile nọ agbata obi ya ndị niile nwere link with that person na-enwekwazi mpịawa azụ ịghọtara ya yes ka mmarụ atụ ka m werekwa akụkọ ịma wee marụ atụ ka ị wee ghọta ndị ma nkụzi ma na nna ala nke ihe ọmụmatụ ihe nji ama atụ bụ ọ bụrụ ichefuo ihe m kwuru ụta atụ mmadụ yes o nwere onye a na-akpọ Jona yes ụfọdụ n'ime ụlọ ma ya bụ akụkọ Jona bụ onye a kpọrọ oku asị onye mgbasa ozi wee nye mba ndị ọzọ olu Chukwu wee ha n'ebe ọ nọ wee sị ya jewe obodo a na-akpọ Ninive ka o jee gwa ha ka ha si n'ajọ omume wee pụta na iwe Chukwu n'oge na-etere aka ga-adị ọkụ n'ebe ha nọ Jona wee sị na ya ma ya bụ ozi for reason best known to him mgbe ọ jụrụ na ọma eji emegide ọ dị ya ka a na-edi stọp ya
o wee sị ka e gbapụ obodo dị anya etu a gịnwa si gbaa ọsọ yes gịnwa akpọrọ oku be nna gị mana ịjụ na ya aza ya bụ instead chọwa obodo oyibo ị na-eje instead chọwa ugwu Awụsa maọbụ Lagos ọrụ oyibo ị na-eje maka na iche na ọ maka na ị nọ na ngwurube nna gị ka ọkpụkpọ oku a dị stọp gị ọ bụrụ ya o nwere onye dị ka gị bụ Jona o wee gbaa ọsọ wee sị ka ọ gbara ahụ ebe dị anya mmụọ Chukwuka sokwa ya o wee banye n'ime ụgbọ ebunu mmiri wee na-atụ n'ụdị pụrụ iche ndị mmadụ bụ ndị mepere obi ha wee n'anya sị mba na ebunu mmiri a na-atụ n'ụda atụ n'ụzọ pụrụ iche na ọ bụrụ ebunu mmiri na-atụ na nkịtị na-abụ ha wee sị na o gosiri na iwe Chukwu nọ na arụfa na o nwerere onye atara iwe Chukwu n'ebe ha nọ ha wee gbaa afa nke a na-akpọ ife nza agwara m ụnụ na-enwere so many types eji agba afa ihe niile abụ ife nza ụzọ esi enwe ike akọnsọtụ the medium ka e wee nweta information from the medium ọnya bụ ịgba afa mana ọ bụrụ ọnya ka m bịara ikwuta e wee maa anya wa afa anwa o wee maa Jona wee sị o Jona ọgụwa akpatalụ nsogbu dị weche ịdakwasị anyị so n'ọgụwa bụ onye nụrụ ihe na-esi ha wee sị Jona na kama ha niile ga-ala n'iyi kama ka ha sakrifis ya tụnye na mmiri ha mekwaziri nke a mana maka iyi ọ bụrụ na ha emerọ nke ha niile aka na n'iyi ha niile aka na n'iyi nke ọzọ chọrọ ka nkọwakwara gị bụ mgbe Jona rụrụziri azụ gboro Jona wee jee n'obodo Ninive wee gbọpụta ya Jona wee kwechiri na ya amaghị iche ya bụ ozi o nwere osisi dị ebe anwa jee gụọ ya na Baịbụl o nwere osisi dị ebe anwa na-provide shelter to Jona ịghọtara ya ike Chukwu danjelu nke Chukwu ji destroy that particular tree to ensure that they werezie osisi ọbụla na-enye ndo na-egbochi Jona ịta afụfụ kwesịrị na ọya ata ka o wee nwee ike wee jee n'ihu ọrịa amara m ihe na-agabiga mana a na-aka teyu na ọ bụrụ na ọgụwa bụ onye bụ ogbochi na ezinụlọ bụ ụnụ na-egbochi onye a kpọrọ ọrụ na ọma eje n'ihu ọrịa ma ọ bụ na-eme ka ị provide area comfort ka ọ ghara ije n'ihu ọrịa aka teyu site na agwa dị etu a na mmụọ nwere ike destroy gị. Have you asked yourself that particular tree Jona gbawara n'ime ọ ga nweta nchekwa ka o wee bụ na o jiri n'ihu ọrịa na-eme ya bụtụ ya ọkpọnwụ iwe Chukwu adị ama aka mgbe ọbụla mmụọ chụzuru gị ihe ọbụla nwere ike iwe ogbochi enwere ike mmụọ chụzuo ụnụ ijiri because of na ego dị gị n'aka n'ịbụ nnukwu mmadụ iwe sị nwanne gị nwaanyị ma nwanne gị nwoke ya azakwana oku na famili abụọkwa ebe a na-eme ihe dibịa maka ndị mmadụ apụrụ sị ọga mmụọ nwere ike withdraw gị mmụọ nwere ike ime nwee mpịawa azụ biznes gị afịa gị kọntena gị agha akọrịa akụkọ ime ya chọrọ ime ha ka e breki gị down ka ike agwụ iji aba nke ndị nwere ngabasị ịfụta onwe gị na square one amakwana aka yes ịmara ọtụtụ ndị mmadụ na-agba na-agụ some spiritual books a na-aghọta ya n'ụdị ọdịnarị I can tell you ọ bụrụ na ị nwee interpretation of real interpretation ihe ọ bụ eju onwe gị ịma na tree ịma ihe bụ osisi na-eche ndụ mana ụmụ ndị anjelu nke Chukwu dị because ka Jona gara inwe shelter gara inwe ihe ọbụla ga-agba ogbochi n'ụzọ ya ka Jona ghara inwe ihe ọbụla gba ogbochi n'ụzọ ya wee destroy ya natural tree. Are you not surprised? wee destroy ya natural tree n'ọrụ onwe ya etu a ka ọ ga-adị gị ka ịbụ onye na-agba obstacle na-egbochi nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị na ọma azụ okwu ya akpọrọ ya ọ bụrụ oge kpọrọ ya o nwere ndị pawa ọbụla ị nwere iji wee stọpụ onye akpọrọ okwu na ọma eje n'ihu ọrịa ifuru etu a ụmụ mmụọ ji wee destroy ya that particular tree
jona gbawa n'ime maka nchekwa etu a ka a ga-esi destroy gị. In fact, enwekwa ọtụtụ ndị destroy n'ụdị a. Enwekwa family pụtaranụ ọ bụrụ nwoke nwunye enwe ọgbụgbọ oku maka ya nwoke were ego nọrọ ọfụma ofe zuo rie nri o kwechiri na nwunye ya ma eje zọọkụ akpọrọ ya. O nwego ụfọdụ ụmụ nwoke na-eto esi n'ụzọ na-eto a wee narị iyi tiwa ya aka ebe ọ na-alụ ọrụ ọ na-alụta ego o ji wee firo na ya bụ odogwu achụọ ya n'ọrụ. Ịmara o nwere ndị bụ that biznes ha ji eko ha ji apaga biznes enwe showdown ọ na-achị ya to square one mana ọ ma ama ebe ihe mere esi. So ọ bụrụ na o nwere onye nke gị ikwu gị maọbụ ibe gị nwere ọkpụkpọ oku ọ bụ nne gị maọbụ nna gị don't go and start harassing the person. Na ọ bụkwa na una ọ bụkwa in this family as long as you are concerned n'ọgụ wa bụ the father n'ọgụ wa bụ the mother maọbụ n'ọgụ wa bụ the ọbara na ọ bụkwa na una ọ mara ebe ọ ya alụ ọrụ a ya bụrụ ebe alụ ihe dị alụ ọrụ ndị ọgbanje mana na ebe a na ama enyi ya pad na ana o ketakwuru sef kwesịrị ka enyi ya na ama enyi ya maka ihe na ọ na-eme ihe ọdịnala. Who are you fighting? A sị m ịtara akwụkwọ ka ezegede pụtakwa na nnụnụ ọbụla na-eje ọgụrụ gboo na ekwo na-aka ya aka ekwo ọkara gị aka ọgụ ihe na-achọ ka gị na ụmụ mmụọ nụọ ihe emewukwu ya ihe ejikwa aka adọtara onwe gị iwu ụmụ mmụọ ihe amewukwa ọgụ a. Don't start the fight you cannot finish. Yes, don't start any fight you cannot finish. Mgbe ọ bụla ị nyere sị ka ije gbochie onye na onye akpọrọ oku ama eje ọrụ ya maka ihi na ike dị gị n'aka, I can tell you na ụmụ mmụọ nwere ike ịpịawa gị azụ napụ ụdatịrị ahụ iji wee dị ebube. Ihe ahụ iji dị ebube ego ma ọ datị ya good job iji dị ebube iji eko na ike dị gị n'aka enwere ike ịnapụ ya. Ọ nwere ndị akpọrọ ọrụ ọ bụrụ na ihe kpatara ahịa eje ọnụ ihu ọrụ ha awụ di ha anapụ ha di ha. Nwee ndị akpọrọ ọrụ ọ bụrụ na ọ maka nwunye bụ na ọya alụ dị ọrụ anapụ ya nwunye. Ọ nwere ndị akpọrọ ọrụ ọ bụrụ na ọ fisikal kach ego igwe o ji wee zi na ọya eje n'ihu ọrụ ya anapụ ya datin. You can never be a stumbling block ma ọ bụrụ na mmụọ kpọọ gị ọrụ. Ana m ekwu ma mmụọ kpọọ gị ọrụ n'ezie. No human being can stand as a barrier. Whatever that stand as a barrier will be crossed. Put me anywhere. Ọ bụrụ na ana na-akpọrọ gị ọrụ adịm ekwu ma gị iji aka gị kpọọ onwe gị ma na-akpọrọ gị ọrụ ọga o nwere ihe ga-eme ka ị ghara iji ya. O nwere ihe ga-emekata ka ị ghara iji ya. I'm a living witness. E nwere ike akpọ gị ọrụ na be ụlọ isi na ime eji ya ịbụ na ịbụ nna na over my dead body ka a ga-abịa m ihe ọdịnala na family a ọga you be withdrawn ịnawa Chukwu. Ihe ahụ esi na ọma anọ n'ihu ume ọmagbe mana ọ ya bụsị n'azụ gị mgbe ị nabagoro Chukwu. Ịghọtara ihe na-agwa gị ha ọga ọ bụrụ na akpọrọ gị ọrụ ịjụ na ime eje n'ihu ọrụ gị ọ bụrụ na ọ mara eji gị na-enye gị obi aṅụrị iji wee hapụ ije n'ihu ọrụ ọ ga-akrash mara eji ọga ọ bụrụ na ego ka ị na-afụ ọ ga-adapụ ụja bụ ego iji debụ ijighata from grace to grace. Ikwere na ọ na-eme. I'm a living witness. Ihe m na-achịkọwara gị bụ na mgbe ọbụla akpọrọ oku onye nke gị oku ọ bụ nwoke ka akpọrọ oku ọ bụ nwaanyị ka akpọrọ oku hapụ onye anwa dọnyere onye ahụ okwu ka o jee n'ihu ọrịa maka na ọ bara isi ọbara agụba anara ofe onye oru azụ oru niile ka a na-ala azụ. Ọ bụrụ na ịbụ onye nna gee ntị ma gee ntị nke ọma. Ọ bụrụ na ịbụ onye nne ọ bụrụ na ịbụ onye nna akpọ gị oku jee n'ihu ọrụ gị nke bụ eziokwu bụ na ọ bụrụ na ijere n'ihu ọrụ gị a ga-apịawa gị azụ ị ga-anaba Chukwu you be withdrawn and ọ ga-amakwa ofu nwa gị n'ezinụlọ maka na mmụọ echuzu gị. O nwere agbụrụ ndị akpọrọ ọrụ dị. Ọ bụrụ na ịbụ nne na-anụ olu m akpọ gị ọrụ dịka eze nwaanyị ịjụ na ime ejie maka ị na-ege ihe ndị mmadụ ya egwu nne a ga-apịawa gị azụ a ga-eme ụmụ gị nka nka mmadụ at the last a ga-ewithdraw gị adị ofu nwa gị ga-arụ ọrụ a if not ama enwenata udo na ya bụ ezinụlọ. Put me anywhere. Ịghọtara ya ka nkọwa na ka were oge mmadụ ihe nji ala ike iji onwe m ama atụ ka ị ghara esi na onwere onye nwa ka esi na Ogbuefi Eze-Ana Ugochitubelu
onye living witness ka mmadụ ha maka ndị mmadụ gụrụ nkụzi m ma ndị mmadụ my history. My grandfather bụ Eze-Ana Ebuo ọzọ title holder during his reign. Onye na-enye mgbọrọgwụ na mkpa ebe ọ dibịa ka ọ bụ. But during his time also na ndị dị rich. Yes, ka ihe eji ama rich mgbe gboo. Rich mgbe gboo abụrụ ụlọ elu. Ma rich mgbe gboo ewu onye anwa nwere ego na-abụ ọ bụrụ na ndị mmadụ chi gbaziri ego ịmana mgbe gboo adịghị ele ana. Yes. Ihe a na-eme wee ego dịghị mkpa. Jekwa ofu ọgaranya ịma dụrụ onwe ya si ya dọọ biko na ịchọrọ ka onye gbazinye gị ego na-etu a ọ fụrụ anaghị adị n'ama eke ya were anaghị anwa mgbe ọbụla iji wee nweta jawa ego ma ọ bụ ụmụ ji nweta jawa ego ewetakwara ya ka i were ana ka o werekwa ana unu werekwa ana ya ghọtara ya unu werekwa ana ụnụ sorry. So my grandfather was somebody I nwere over 3 portion of land, different locations. I mean 3 or 4. Because one of my aunties in Agwamna, they many places. So to show that that man was a rich man. And so Maroko, the particular one, carried 4 plots. So when I was in primary school, the last family, my grandfather said, another two belong to the family. Ọ bụrụ na achọ m afụrọ onye ọbụla si na family abịa wetakwa ego ole dị etu a n'ala ya unu etikwa ọrịa ọmụmụ nwa maka the man was a good man according to ndị mmụọ ya m fugoro face to face. Yes, they told me they know the man. Ihe na-achọ ịkụwara gị bụ na family ndị niile a obi chara ego mechara bịachara ego a maka na o tinyere ọmụrụ nwa n'ọgwa o nwere ndị bụ nke ego ha wetara last time akpa ego nekwa go useless asatị ebe 80 something or be nearly 2 years 2000 abịa asara dị ala ego ewetawo nonsense. I would have said just were ego ara hapụ ha the land maka na ihe nna anyị si agbakọ na ọmụrụ nwa mkpụ ọgwụ na o ji na bụrụ onye son of a good man. Ọ bụrụ na ndị ụka na onye ọcha ya eme sense ịghọtara ya mana onye isi ojii nothing like sense. Machi gwa gị na onwe some of our forefathers bido ezigbo ndụ. That is my grandfather. Now my father na onwe ya bụ nwa ya nyara ya nọ wụ the second son maara mgbọrọgwụ a ọ na-akpọ wee je na-akpatasị ya ụgbọrọ wee tolite jụ na ya ama emeditene maka na ya gbajere ụka jụọ ihe a na-akpọ standard 6 ọ bụrụ eme ya standard 6 ọ ha bụ ndị jere akwụkwọ ụkwụ onye nkụzi mgbe ezi dị n'ụkwa ọ wee bụrụ na o jecha ya wee jụ na ọ ya eje n'ihu ọrụ nna ya wee were ọfọ je tụfuo maka na o jere ụka wee rie ya wee gwa ya na ikpere arụsị. Elotara m that particular day many years ago. Na my frontage, my balcony, I'm sitting there and saying, what is happening? Because I'm at this stage, in video, they want rise and fall. But I'm going to go. Well, I'm packing here, man. Well, call them story. You melon before, no, my mother. Yes. Number one, I'm when actually, when I'm near well offer, where I am. My name is Jatu for offer. Man, I'm both as yellow. Or dear offer many years later. Of a measurement, so we are just here now. Not be able to that of our go pick here back. At least care they appear no one had interested. No care they appear at least one is now, instead of being so. This your bonus to your they watch my life story. The rejected staff here put the story. Waiting on what you hope at that point in time. What you over here. More on I work at that time, very from front and back. At that time, I was still a charismatic member. So, I from nothing wrong there. But I know, people even know that my father during his time, that he was a known mechanic engineer, like 911. On our 911, PC here for A to Z. But all could you all knowledge. That is Muchalego. Oh, some companies. My Africa 911 from that time to date. Body as chief engineer na Lagos na headquarters. O ditara ụmụ ọrịa ajụrụ ụmụ ọrịa mechara ọgbọ ọfụma eso nweta ndị mma ndị mụrụ ọrụ n'aka mana anya nwere onwe ihe wasn't rich and mgbe a na-agwapụ ya n'ọmapụ na agwụ na elu ụbọchị ya sịrị ya ma ya ama echi ya jenye ọgwụ ọ dịbịa ịghọtara ya o jere ụka mechaa ndị ụka kwapụ ya dayasis dọkapụ elu maka
na o jere ụka ịghọtara ya mana ihe na-achịkọwara gị bụ netụ nwa amarọ ma ọ bụrụ na obicha ndụ ahụ chi na ọ ya ebute ọkụ maka nyanwa na onwe ya uche ya bụ ọ ga-ejekwa chigakwa azụ na ijemekwa ihe ọdịnala butekwa ọfọ ịghọtara ya tonyenwa bụ na era has passed dịka isi ekwu yes gị nwa na-ene m anya onye riri eri dịka etu isi ekwu na that era has passed ọ ga-eje gwachiọkwa ọfọ ọ ga-eje mekwa ihe ndị mgbe gboo ọ ga-eriri eri letu dịrị ino na ọ bụrụ na ọ gbakọta azụ na that December ọfọ anwa o reject we still come back to his family through me ịghọtara ya o nwere ihe na-aghọta yes mgbe anya na onwe efiru na ọ bụrụ na ya nwụọ ihe niile a endigo ịghọtara ya ọ nwere na ọ bụrụ etu anwa ka mmụọ si eme ịghọtara ya so mgbe anwa o bichara ndụ ajụ na ọma ejem ihe ọdịnala o mechara gị nwa mara maka o nwere ihe mechazi imemenụ ọ chụbazie ese mgbe o ji wee chọwazie ka ebedowe ụfọdụ ihe ọdịnala ọ dịgoleji mgbe ọ nọgo na sikwe yes eso mma nkata mụ na ya kpasịrị na that time na December ya about 12 years ago na December ya na anyị ga-eme nke mee nke but ọ dọziri ụtọ ọyụ ruo ọzọ na December by November ọ pas mana ya na-achịkọwala gị bụ na ya na ka o mere osidosi ahụ mechazi at last point in death when omere ozi before pass now ọ mesiziri mgbe ihe bịara na-emezi mụ nwa nwe wee sị mba na ihe nke aka ya na o nwere ihe merenụ ime ihe merenụ onwe mgbe ihe the most ihe dị nnukwute mkpa m mere cherish too much tụnarịrị m wee sị mba na nke a karịgo wee sị ka nje jụọ ese ese a ka a jụgharị esi niile a na-ajụ kere ọfọ o nwere ọfọ a na-ekwu maka ya kere ọfọ a na-ekwu maka ya a ga-agwachirịrị kere ọfọ na ihe ahụ mgbe aka anyị weta akpa story my father gwara m years back ihe nyere ọfọ ji ajụgbazi ọfọ si yes na onyenwa uji ọfọ abụọ ọfọ izizi ndị awachi yes and immediately restore that ọfọ all the family wealth Buddhists that has been eluding us began to come back. O nwere ihe na-arọta ihe na-achịkọwara gị bụ na gị nwa bụ nne ma ọ bụ nna Christian mother onye nna ideji ụlọ onye nne ugegbe ezinụlọ nke ị na-agbachi n'ime emi ọga mma ka ị nachighị azụ jee zawa oku akpọrọ gị data ihe ahụ ị na-agba ọsọ ọfọ ahụ ị na-asị na ọ ma-abatabelu ikomba o meghị n'izu ome n'ọnwa and by then ịtakwutego aja na garị by then emego gị nka mmadụ maka na onye iji ọnụ ihu ọlụ gị a ga-eme gị nka mmadụ a ga-emegide oge nka mmadụ tiri na-achụ akọtudo n'ebe ụmụ gị nọ ọwụzie na ha dị wise enough jee mee the needful udo obi adị ọ bụrụ na ha dị ọ dị wise enough akọtudo kwụwa ha isi akpụrụ arụbat ihe agha emere gị agha emewe ha ịma reason ha gaa n'ihu ọlụ ha yes so ọ bụrụ na iwu so na ndị na-agbachi ị na-anụ olu m so na ndị na-agbachi na nwa gị nwere ọkpọ oku jụrụ ya alụ enwere ike ime onye ahụ ala o nwere famili bịara weza na-asị m na agịrị agịta na mma ha na-emeji nwezi isi sịkọsịkọ ma ha mabụ na o nwere ọkpọ oku mana ha sị na ha na-eje ụka n'ụka na-ewi especially ndị Imo ndị eriri eri ndị Igbo ekenekwa m ụnụ sọrị mana eziokwu Anambra ka gbanye mbụrụ Anambra ada na akapịa n'ụka yes jee na St. Joseph Catholic Church ọrụ ukwu ọfensi kewa ha na okwu mmụọ be ha dị n'ọta vileji ọrụ ukwu ebe mma ọfụma ọta vileji ọrụ ukwu ọfensi kewa ha na Catholic Church St. Joseph Catholic Church go and verify ịghọtara ya ka Anambra adị akapịa n'ụka Anambra na-ejegoro ụka ọ ga na-ejekwa na-emedo ihe ndị ichie very important mana ịfụrụ ndị Imo ka ọ ka ndị eriri ha rie ha front and back imezie ndị Igbo anyị fụrụ gị na yes onye Igbo anyị na-enye anya nye mba ise mba anọ ụnụ na ndị ọzọ ebe a na-eje alụ ọrụ abịawa Anambra bịa rụọ ọrụ abịakwa na vileji onye ọ na-apịachi aka ịghọtara ya mara ama na very soon those things will end. Gịnị ka m na-ekwu maka ya ihe m na-ekwu maka ya bụ ịtụsị n'anya ihe mmadụ ga-ekwu teono ihe ịjụ na ịgba eme onye nke gị onye nka mmadụ mgbe ahụ onye a bidozie nwe sịkọsịkọ eme ya ala ọ bidokwanyeje na mmedodo mgbe ahụ ejewazie onye ya enye aka ọga that time orieghi m ọmọnị ịghọtara ya ọ ka mma na gị na ụmụ mmụọ nwere isi ije sọtụọ ya ozugbo mgbe ha emebere nka mmadụ emeghị nka mmadụ
ị ga-alakọta ọrụ niile anwa ma tinyechara maka na mgbe anwa na-emeghị nka mmadụ ihe ọ pụtara n'iwu ụmụ mmụọ adịgo very high. So ịchọzi ịrụ ya na mgbe ahụ ọ ga-erighị ego because ị ga-ebugodo ụzọ ma egoro appeasement tinye na ha emechaa iwu agbatuo ịgbazie lụbazie nke bụ ọrụ. So ọ ga-arụ ụlọ mmanụ unu kwetara na tadụ mgbe ihe mebiri maka na ihe emebiwo ihe mebichaa nwa ebidokwa n'isi unu na-expend more mana ọ bụrụ na ọkịta ma ya na-ekwe m agwụ nwana ụmụ mmụọ na ikwetago dị na ụmụ mmụọ na-ama aka ọgụ ụmụ mmụọ ihe emerigwa ihe emewu ihe dị na ya o nwere ka ị ga-esi win. Don't start a fight you cannot finish. That's what I'm saying. So ezinụlọ ụfọdụ nọ n'ihe mgbughe maka ihe ka ngwa gị batara eji apịa ọya azụ ka ngwa gị ihe batara ọya abụ na ije nọ n'ihu ọrụ enwere ike mee onye nke ha ala mgbe ahụ ịbịaja na-akwụgharị na-achọ onye ga-enyere gị aka mgbe ahụ ịbịazi agwa gị ihe eji eme mmọnwụ itiwe mkpu mana ọ ihe unu kwesịrị iji simpụl mmadụzi onye nke gị abụ ụlọ ojere n'ihu ọrịa adịmeghị show testimony na social media adịmeghị show those things ọ dịrọ necessary. Yes, ihe kwesịrị ịma ọkwa oku akpọrọ m adị m ime bifo mbịawa n'oke bifo mbido ọrụ dibịa akaụntụgo millions ọ bụrụ dibịa mere m million akaụntụgo millions bifo mbido ọrụ you can go and verify bifo mbido ọrụ anọgo na Abuja ebe nọ gụọ ma ebe mpi gụọ tenant flat ọzọ na eji m crash ka anyị kweta na mba abịa n'ihu ọrụ ewepụ na anapụrụ m ihe ncherish so much I won't be here. Mana ọ mgbe anwa datị na cherish too much anapụrụ m ya wee sị mba wee tụbazie eze wee sị mba iwu na mbeje n'ihu ọrụ ịghọtara ya bifo ọ daa na nkara ghara eme mmadụ ihe ọzọ. Ana m achọ ịkụwara gị ị ga-ejeriri n'ihu ọrụ kama anapụghị ihe anyị jide ọnya ga-eme ka ije n'ihu ọrụ. Ọ bụrụ na isi n'ime eje n'ihu ọrụ gị a ga-eme gị ihe niile ime ihe a ga-eji me gị ihe niile na o nwere onye ị ga-abụ n'ọgụ nwa ga-ekwupụrụ okwu ebe ọ sọ ya jebe. Anaghị m echi testimony mana amago m na o nwere ọtụtụ ndị mmadụ bịago cross my path and since ha cross my path ihe ọma na-eme na ndụ. Ọ nwego ọtụtụ ndị mmadụ enwere ike ịgụta ọnụ ndị esigoro n'aka m wee gozie ọ bụrụ ka m tụọ ọnụ maka adị m echi testimonies onwe ọgwụ ihe ya apụtakwu na social media ma ọ na ahịa na fụ ebe a na-egosi cars na my channel ma ọ na temple ma ọ dịrọ possible ya na-eme mana ama m na-enwego ọtụtụ ndị mmadụ si na temple a ihe nwa meela ha mana ya nara esi onye Ogbuefi na mbodo egoro moto na m goro GLK asị m no problem ekene Nchukwu mana mmasị ubutie ịghọtara ihe dị iche ka m na-agwa gị n'onwe ọtụtụ ndị mmadụ esi na ọrụ anyị nọ na temple wee gozie ha ndị some of them are driving GLK mana asọ ha bute yes asọ ha bute ka eshio na social media asọ ha bute ka ndị mmadụ wee mee ịghọtara ya ihe ọ na-agba onye mee ya sị ma ngwa oke ka egbuoro mmụọ anụ wee kere ụmụ mmụọ mmesara aka chikida adọghị m interested bute yes adọghị m interested ụfọdụ na-abịa ọbụgodụ ndị a ga-enye nzu mmụọ nye nzu mmụọ si ya na anyị narụzie tinye na moto enwerọ m time start showing all those things a na-eshow na social media. Ị ga-aghọta ihe dị iche na our uniqueness because ọ bụrụ taa ka m fụbara Hausa na ụta before m bido ọrụ a akaụntụ go m ego juo obodo mee ihe niile so kedu ihe m na-afly baa ma local flight na international flight ihe na-eme ọ bụrụ ihe nji wee bịa bụ na onye ahụ dị only solution na m ejeriri ihu ọrụ maka na o nwere ndị ọbụ na ọmụ ya ekwubiri okwu ya ka nji bịa ọ bụrụ maka ego ọ bụrụ maka ego ihe ji wee bịara ya n'ọrụ ihu ọrụ m na m afụgo na enwe ọzọ m choice yes enwe ọzọ m choice wee si oke na m ekwe so kedu ihe na-achịkọwa ihe na-achịkọwa na ya bụ na ọ bụrụ na ị kweta n'ihi eje n'ihu ọrụ gị mana ọ nwere ike ọ bụrụ na ndị ahụ nwere ike ọ bụrụ na onye ahụ bere ego bifọ eme ha na obere ihe ọgba ya n'ihu akwụkwọ ihe dị m mkpa bụ ka nje wee zute ndị ahụ a chọrọ n'ọmụ ya ekwupi okwu n'isi. O nwere ndị ọ bụ n'iwu n'ọmụ ya ekwupi okwu n'isi ịghọtara ya etu a ka ọ dị onye ka eji asị gị nwa jee n'ihu ọrụ gị maka na o nwere ndị ọ bụ na ọ ga-abụrịrị gị nwa yes gị nwa na-ere m anya na ọgụ nwa na-ere m anya ga-ekwupi okwu n'isi ha maka ihi na gị na ha nwere some certain things in common. Yes, onye amụma ọbụla nwere ndị oji maka ya wee bịa onye ozi ọbụla nwere ndị oji maka ya wee bịa onye nchụaja ọbụla nwere ndị oji maka ya wee bịa mana maka ihe ndị anyị ji maka ya wee bịa
ewee sị gị jee n'ihu ọrụ ka mmadụ na-nwere ike ịbịa n'ihu ọrụ ma ọ na-abịa na tempụl nke ọrụ ha aja kwubie okwu n'isi mmadụ na-abụọ enwere ike ofu onye nwee testimony onye nke ọzọ nwere ike ọ bụrụ na onwere testimony ọ pụtara na a chụrụ aja ọfụma ọ pụtara na agọrọ ọfọ n'isi ọfụma mana ọ bụ na ọ bụrụ na ọmụnwa ga-ekwubi okwu n'isi o nwere ike ọ bụrụ na ọgụnwa yes gịnwa jụ na ime eze n'ihu ọrụ onye a narụzie na-atụ alịrị na-ebe akwa na-akụ ọta na-asị Chukwu okike why me nwaanyị ndị nke m ji wee dịzi iche na m jekwara na ọtụtụ ndị mmadụ nwere testimony ka ịkpata nke m jiri iche mgbe onye a na-ebe akwa na-akụ ọta na-ebe akwa mmụọ ga na-abịa na-apịawa gị azụ ka i wee jee n'iru ọrụ gị ka i wee zute onye na-eto anọ n'ime mkpa ịghọtara ya hapụ maka ebe ị nọ na ebe onye anwa nọ mgbe ọgwụ na ijere n'ihu ọrụ gị mmụọ maka ọ ga-esi wee kọnekt gị na onye a o nwere ike ọ bụtụrụ mmadụ ịghọtara ya o nwere ike ọ bụrụ na onye ọ ga na-eshi ya pụọ dị ya wuti onye asị ya ịrụbọ maka onye na-eto agbaji na bụ onye na-eto o nwere ike ọ bụrụ na soshal midia o nwere ike ọ bụrụkwa n'ebe nka ma ebe nke ọzọ mana ana m achọ ịgwa gị na mmụọ nwere ike ịkọnekt o nwere ndị nna arụrụ ọrụ for years ma afụbere anya na-abụrụ na soshal midia but they are giving testimony so mmụọ maka o si eme connection so my brother my sister ga n'ihu ọrụ gị maka udo obi ije n'iru ọrụ gị ị ga-eme ite ndị ị ga-ekwubi okwu n'isi udo obi adị mana ọ bụrụ na ị ga-eje n'ihu ọrụ gị na gị na-empịawa azụ ka m kwụsị ebe a wepụ aka enwe n'ofe isikwara ka ije gbachiere nwanne gị na ọ ya ebido ọrụ ọ bụrụ nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị nye ya na ebe ọ ga-anọ rụọ ọrụ mụnwa na onwe m personally yes ọ mụnwa udo ọbara mana mgbe nwanne m nwaanyị chọrọ ịrụ ọrụ enyere m ya ana yes ọ bụrụ na nwanne nwoke chọrọ ịrụ mmenyekwu ya ana so esikwana mgbe ọsọ ọfụ n'ọgụ nwa ike dị gị n'aka isi na nwanne ya na ime enyi ya na famili ụlọ na ọ bụrụ ejiri ọdịbịa mara ọnụ na ime enyi ya na ama eme ụmụ ihe ikpere arụsị a na be gị onye gwara gị enwekwara ike iwidro ọgụ gị ị nwere ike ị na-eme na na-edebe ahụ nke egoro ya widro ọgụ ịnawa Chukwu ịghọtara ya esira na ike dị gị n'aka maka na ọkpagbu ka ị na-akpagbu onye a ụwa bụ ụwa mmụọ ụwa bụ ụwa Chukwu esina ka ị kpagbudo nwanne gị maka ihe na ike dị gị n'aka akwụsị ebe a inwe ajụjụ na nkụzi na nkụzi taa send alụ meseji na WhatsApp 08138243871 I repeat 08138243871 ka Chukwu okike pụrụ ime ihe niile gọzie gị mgbe ị na-anụ olu anyị na-emetụ aka na share button agụọ m ụfọdụ isi ndị friends of the temple children of the temple na ndị niile sonyere anyị na aja anyị chụta maọbụ na ọrụ mmụọ anyị na-arụ maọbụ ndị sonyere anyị na oge awa nke eziokwu asị nka Chineke pụrụ ime ihe niile gosi unu asị m na akakaka ya mụ na jija ya mụ unu asị m echeche ihe ọjọọ ya mụ ya ma onwe n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike na-esi n'aka ya bịa ọ bụrụ na ị nwere ajụjụ maọbụ ịgba afa miri emi n'ebe ị nọ sendela anyị meseji na WhatsApp 08138243871 I repeat 08138243871 n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu daalụ ndị enyi m metara onwe m onwezie mkpa ịchọrọ isendịrị meseji na my private WhatsApp nọmba sendịrị m ya na 08057837672 I repeat 08057837672 ka ọ dịkwanụ oge ọzọ ka Chukwu okike pụrụ ime ihe niile gbaa unu niile ume ya gazie.